Ụlọọrụ na-afụ maka ịgụkọ ndị mmadụ n'ala Nigeria bụ ụlọọrụ National Population Commission NPC akpọkuola ndị Anambra ka ha nye nkwado iji wee fọ na ịgụkọ gburugburu ọnụ nke afọ 2023 ga-agazi ọfụma. Federal Commission nke Anambra State ya bụ n'ọlụ bụ Maazị Chidi Ezeoke kpọrọ oku a n'oge ọgbakọ nkụzi ọlụ abalị abụọ achịkọbara maka ịgụkọ ọnụ ụlọ ndị mmadụ ọnụ nke afọ 2023 bụ nke achịkọbara site n'aka bụ otu kọmishọn na njikọ aka gọọmenti Anambra Steeti n'Awka. Queen Anambog bụ onye nta akụkọ anyị wetara akụkọ a n'uju. Ọgbakọ ahụ dọtara ndị PG obodo dịgasị na Anambra Steeti, ndị ndọrọndọrọ ọchịchị na ndị ọzọ. Maazị Ezeoke kọwara ọtụtụ mkpa ịgụ ọnụ ahụ dị gbasara mmepe obodo, wee kwukwa njikere ụlọ ọrụ NPC dị ịhụ na ya bụ ịgụ ọnụ nke afọ 2023 gara nke ọma. N'okwu ya, odeakwụkwọ ukwu nke gọọmenti steeti a, Ọkammụta Solo Chukwulobelu nke Oriakụ Onyinyechi Edokwe nọchitere anya ya, kpọrọ ndị NPC oku ka ha kpachapụ anya mgbe ha na-agụ ọnụ na Anambra Steeti ịhụ na onye Anambra ọbụla bụ onye sonyere na agụmọnụ ahụ. Ọ gwakwara ndị bịara ọgbakọ nkụzi ahụ ka ha were ihe nkụzi ha nwetara gakwuru ndị bi n'ime obodo hụkwa na ha sonyere n'ọgụgụ ọnụ ahụ. N'okwu ya, onye steeti direktọ NPC Dọkịta Joaquin Olasi kwuru na ọgbakọ nkụzi ahụ dị ezigbo mkpa, wee kelekwa Gọvanọ Chukwuma Soludo na ndị PG na ndị isi okpuru ọchịchị maka nkwado ha. Ndị ọzọ tinyere ọnụ n'okwu n'ọgbakọ ahụ bụ steeti direktọ Nua Ọkaikpe Charles Nwoji, onye nọchitere anya INEC Maazị Kingsley Anọfọrọ, onye isi oche izugbe nke asatọ Ọkaikpe Titus Akpụudo. Queen Anambog, akụkọ ụwa ABS.